my best is him, dear, maybe for oh, I'm not trying to go yet, but I get why I could have kept going up the echo. Then I'm our identity as him, going him this week, could have only kept Kanda Belambala. How? She did you put a sketch at it, and I'm going to say that she's my very knowledge. How much will you put a sketch? How you do it? Did you do a break and upstart? That's too bad. Oh, but skate and agents in here come. Much. I'm one of my mates and my own, but they are not getting your identity and agents. You will only show what you have to do. And I don't do no one done get an hour. The man and I to go to them. You will look only into your basket. What am I? You could pull them. But then we are a farmer.
ga-akwa aka ihe a na-eme na Naịjirịa ka gị na-eme. Ị ga-akwa aka ịwa amụsụ kụọ aka kọrọ Chineke aka. Onye ọbụla na-akụda aka nwaanyị a nwụrụ maka ya gburu ya. Ngwa aka nna m elesi igbo uru ya ka ọ na-aka ka anyị mara sọ ọwụdọ gị. Igiri aka aga hụ ja ịkada aka. Mụọ m ịkọrọ aka ana m ebo gị ihe a mere ngwa ugbu a buru ebo gị n'isi gị ebe ọkụrị. Nne m ịkọọla kwa aka ndị mbụ kọrọ aka aka ọgụ. All right, thank you very much. I ga-aga zurutu ike bịachikwa ọzọ ka nye ụmụnne m ndị amị ihe ahụ ndị amị onye ọbụla na-erikwe na amarakwa eri enwe otu ị ga-esiri ego iburu akpụ n'ọnụ la ndị enwere ọdụkwa ordinary people na ndị amị mụ na ha arụ n'ọrụ isebra ibu na-ebuku ole m ha isi ọbụla m ga-anwụ ha ga-akụ egwu ma ọ bụrụ na ha ga-adị ndụ ruo mgbe ahụ. Ụnụ ghọtara ihe m kwuru abịakwala echi igba ga-esi m na m nne bịarala onye mara gị ụdọ ka eji sọwọdọ atasị esi ego ọnwụ n'isi otu onye ọwa ọṅụrụ ka anyị nwunye m ibu ole mgbe m ahụ ekwanụ bụ mme nwunye gị gị na-ebu gị na-ebu nwoke mgbe na nwunye gị ibu ole mgbe n'isi ya o nwere nwa m hụrụ na nne m nọ o desta esi ọkwaghị nne m dọwa na akpa na anyị jegegele akpa kọwa akpa ego kọwa akpa ahụhụ ele akpa ihe ọwawụ akpa ego oil and gas ịmụ brọda biko m ziri m mmiri ebe ịsa anwụ amana ma anwụ amachi gị n'aha Jizọs. Ngọnụ hụrụ m na agba gba m nkịta anwụ na-ama m anwụ nwadịkwa ihe m kwuru nna adakwala onye kwugo ka ama na mma ka ọwụọ n'elu ụlọ elu ka elu gbasara isi ike akwa shuga mana ya o pinki. Somebody say pinky. Ị ga-akọ ọnụ rio pinky. Ekpọta ọnụ gị sọja ụra kasị mee pinky. Chai antikula isi ike ibu ole ihe ma ahụ enwe n'aka ebubu. Alright, a na-enyekwa ha igwe eji ekwu okwu. Look,